Gba mbọ ka izisa ihe onyonyo anyị na-achọ inene kịta ekwekwana ka akụkọ aganarị gị. Ọkwa ịfụrụ tupu nke ọrụ na akụkọ ife m fụrụ na Libya. Gee ntị ọfụma, ịchọta mkpụrụ obi furu efu abụrụkwa na iji microphone were enye mkpọtụ. O tee na akwube ife onye nwe kwuru bụ go is the command, the action bụ go. O nwere akọ nkọrọ n'oge gara aga maka ụmụnne anyị ndị a na-achọ ilefu elefu na Libya. Ha dị ụmụ agbọghọbịa 8 maka na ha na onye debere ha ebe a na-akpọ connection house ha na-agbara akwụna na-enwe nsogbu. Ofu onye wee wetara m ya bụ ozi wee tibe mkpu yọbụ ụmụnne anyị nọ na Libya, yọbụ ụmụnne anyị nọ na Libya, ha biko si chọbara m ebe ụmụazị ya nọ na God's Agenda Foundation dị interested. Emere m ya ka o si wee kpanie m na mmụọ, wee chọta ebe ụmụazị ya nọ. Anyị na ha wee kpaba ma secret video call. Ana m ekene Chineke n'isi ụmụnne anyị ndị gbara mbọ enwecha WhatsApp group ma ndị si na Libya wee pụ ma ndị nọ na Israel, obodo dị iche iche, Brazil, ọkacha ndị nke nọ na Libya ma ndị na-ezijere ego ma ndị nke na-agbari ego wee na-eje ya bụ njem ma onye nke lahụkwuru night na sel ebe a na-enyo ya enyo. Ụmụnne m, afọ juru m anya wee nujuo ntị gee ntị na eji m akụkọ abịa na ụmụ agbọghọbịa ndị ị na-enene ha dị 8. Anyị gwara unu maka ya. Nwaanyị ha na-agbara akwụna against their wish bụ onye nke abụọ elesịrị ha. Kedu ka ha si wee pụ? Unu mana ife niile a bugharịtị no joblessness na ọ na-ehit the roof, ọ na-ehit red button. Anyị amụrụ mkpụrụ obi na-go n'iyi maka ọtizim ama yahoo ife niile efura na-akọ maka joblessness ajọ ọchịchị butere ya. Anyị ama esi otu a wee gbazie nkịtị. All the consequences ka anyị na-afụ now and we have to fight it with every weapon at our disposal. Wee bịa nụcha akụkọ a wee bịa tinye isi wee jụba ese enweta ebe ụmụazị ya nọ. Ọ bụ na ha anọgo na nga izu ụka one ma one. Wee jụba ese asị na nwaanyị onye Igbo nke unu na-afụ ọkara ihe onyonyo ya n'ọnyanwa bụ onye ji ụmụazị ya ejegidere ije wee chọba ndị ọdịka mmadụ wee nweta ndị ọnụ na-eru n'okwu wee tụnyebe ije ọkpa tinyebe ego nzijere eji wee gbapụta ụmụazị a dị 6 million plus. Eji gbapụta ụmụazị a 6 million plus ma ego moto ha ji wee nata ọ na-achụ 7 million. Wee jụbazie ụmụazị a ka ha bata kedu ka iji unu si wee dị ka a gbapụtara ha enyekwara ha nri izu ụka na-abọ tupu wee tii ha n'ụgbọala. Ha wee sikwa through desert. Enwecha ndị naptif kpọọ mụ ma ndị si Abuja ma ndị si Ọka na Anambra steeti ha nwere n'ịjụ ese mana ana m eche ka swing ya into action. Mana ife nji wee na-akọ akụkọ abụ ebe anyị na-eje eteka ugwu anyị akụwara ite dị n'iru. O wee ka unu ama ife ọpụta ịzọpụta ofu onye akwụna. Ị na-enye ha anya dịka ndị akwụna ọkwa ha ji etinye isi ọkwa asị akwụna adịwago n'okike ụwa ọ ya adịgide ụwa agwụ na onye ka ọ ya abụ nwa ya. Enwere onye ahụ eke dịka oke ọchịrị ya. Ị ma na ịnapụta ofu onye akwụna n'isi evugo about 1,000 men and their generations. Ị nwere idea? Ịnapụta ofu nwa agbọghọ na-agba akwụna maka ofu onye akwụna nwee ike ijide 1,000 men n'aha n'iyi and their destinies. O metụzi ụmụ ha, metụ ndị ọgọ, metụ ụmụnne. Those 1,000 men kwesịrị inyere aka sọsọ maka ofu akwamiko ya na ofu onye akwụna kwara. So ịnapụta ndị akwụna 8, onye napụta ụmụazị anyị jere ịgba akwụna edufuru n'ịgba akwụna mmadụ 8. Ị mara how many generations, thousands azọpụtago. Ọ ịba n'ọnọdụ a ka ị ya ama ife ndụ bụ maka ụmụazị abata akọchara m akụkọ ịma na ogbenye ada agụnye ndị ya na akụnụba onwe mana ana m ayọ onye ọbụla n'ụzọ abụna ụzọ ife aka ihe enye wee napụta mmadụ n'ife ọjọọ egbu n'oge n'ime ya nụ maka na onye na-asụ akwa na-akwụ aka ya omemma na-emere onwe ya. Enwere ụmụazị nọ na ngata sọsọ maka na akwụ họrọ ụgwọ akwụkwọ one term hazi ebe abanye n'otu ọjọọ. Sọsọ na-akwụrụ ụgwọ akwụkwọ, sọsọ na-achụrụ ya na bọị, sọsọ na-achụrụ ebe ọ na-amụ ọrụ o si n'ebe a tinye isi n'ọfịa. Ofu onye ori wee ike west ndụ mmadụ 100 bụ breadwinners in various families. Just one criminal nwee ike west ndụ mmadụ 100 yet o nwere uru armed robber bara. Ka anyị gbanụ mbọ wepụ ụmụnne anyị aka n'ife ọjọọ. Ka ụmụazị abata wee jụọ aka ha si wee jee nye ha ebe ha nọ na my office. Ha wee kọọ akụkọ juru ụkpa, ha wee kọọ akụkọ juru m ntị. Wee si ogene na-afịọ n'ụwa anyị nọ na ya. Ị na-afụ man inhumanity to man, ị na-afụ wickedness, ị na-afụ ajọ obi. O nwere ndị nwere ajọ obi karịa ekwensu. Ana m agwụ na eziokwu.
ajụgasịrị m ife ha na-arụ tupu ha pụọ. Ọ bụ na ha enwere ọrụ tizienụ ma street movement na ife ndị ọzọ dịcha na agbụrụ anyị a. Ebe a ka esi onye nke afụ cousin ya ọsị ya na o nwere ọrụ pụta anụ n'ebe a na-akpọ Libya na ya akwụ ya dollars, sachaa ha isi, gbara ha moto, ha fụtakwanye ya nọọ ife ọma ka a na-emerụ ha. Esi ebe a buje ha na Kano. Eruo na Kano, ife ndị akọ akụkọ akpọdewe ụmụ gị ndị nwaanyị mee ka ife onyonyo aruo ha nso, maka onye jere nata na akọ ka o si wee je, onye natara agha na akọ ka agha dị. Ha wee ruo na Kano, aka na-apa mpa ha na Kano, tisie ha na moto. Na mgbe ha dị chọpụta na olile ka elere ha bụ mgbe a na-akwụjeziri those boys nyere ha ego moto ụgwọ. A na-ezijeziri ha ego for job well done, etinye isi na desert ka ị ya afụ nke bụ maltreatment. Na ihe eri nri ọ bụrụ ha ka a na-agwa no 2 weeks ka a gbaa na desert, ha na-afụ ọkpụkpụ mmadụ anya kwụrụ ọtọ na hilos jide osisi aka for 2 weeks. Nobody has time maka ewu ahụ maọbụ iri nri maọbụ anything, nọ mmiri na a na-aṅụ fuel na-aṅụ mamịrị na hilos. Ifu desert, nobody is ready to stop. Na ịdapụ na moto nwere onye ya akwụsị. Ebe moto gba 2 weeks mmadụ wee dapụ na moto, how many months ka ị ga-eji ụkwụ wee gee? Nọ ife a ka ha fụrụ mgbe ha na-eje eje wee rute na Libya. Ọ bụrụ na nwaanyị nabatara ha bụ onye Igbo, onye nke a wee lekwazie ha n'aka nwaanyị ọzọ, ebe ha nọzi wee na-enwezi nsogbu, ndị uwe ojii wee bịa buru ha. Mgbe ha na-efe isi bakabaka na ha chọrọzi nọ na ọ bụrụ ife a ka ha bịara ime, na a gwara ha na ọ ya bụrịrị housemaid ma ọ bụ na ha ya eke isi. Wee jụzie ha experiences ha, maka ha anọgo ofu ahụ na ụmụ, ụfọdụ anọgo ahụ na abụ na ụma. Wee jụọ ha, kedu ife unu na-afụ na idinesi nwoke? Ụmụnne m, a sị Chineke ekwenye ife ọjọọ megharịa ahụ. Ụmụazị asị na ndị Libya ụmụ nwoke ha na-akwụnite ụgwọ, ha na-akwụ ebe 150. Den ndị Niger ịmakwa nọ ndị ugwu na-akwụnite ebe 100 120, na ndị kacha akwụ nke pere mpe bụ ndị Igbo anyị. Nsị azọ ndị Igbo anyị na-eso abịa di na-efu ụmụ nwaanyị Igbo dị oke ọnụ ahịa, a na-atụ ụnụ ọgọdọ na mba onye ọzọ. Ha sị m nọ ife mere eme, nwere nke a debe n'akụkụ. Wee sị mmadụ one ka ọ ya abụ nwa agbọghọbịa dine n'ụbọchị arapụ ya ka o zuo ike. Ha sị m na ezumike adịrọ na onye nwụọ etufuo ya. Ụmụnne m, ha dị ite naanị ofu onye nwụrụ na be the woman, nọ mmadụ 8 na the woman ka akpụ wee bịa na nga, wee bịa gbapụta mmadụ 8. Ha wee sị na ezumike adịrọ. Nsị unu a na-edi na-ezu mmadụ 20 ma 30 ma 40 50 na-ede. Ha sị m na o pere mpe. As far as a client na-abịa, you have no right to say no. A ya echedo gị egbe under duress. Enweta ebe a na-akpọ ghetto Senegal or Senegal ghetto. Anụkọta m akụkọ ma ndị si Libya na-akpọ m na-akọrọ m the worst of it. Echedo gị egbe eduru gị banye na cab, ị nọrọ under gunpoint, akpụtuo gị ebe the client nọ. Ị nọrọ under gunpoint, atọ gị ọgọdọ dine gị. Nsị onye ọbụrụkwuru m atọ ọdọ buru bọdị ọdọ, ọ bụkwa na o bụ onye na-ahụ ya, ị nwere right to say no. You have no option. Ego a na-akwụ ha akwụọ ha enye ya madam, medication go, ịgwụ ahụ o, ịtụ ude nọ na akaụntụ gị. Ma ọ bụrụ na o nwere extra money the client chọrọ gị, na enwere anybody na-take care of them. Unu afụ wickedness na ife niile a na-emenụ, na ego a na-akwụje madam. Onwe onye nke si na ọ gbatago 4.something million, nwee nke si na ọ gbatago 8 point. Rapụzie m ka nnaba na ọ bụrụ ife aka m chọrọ ịrụ okwu na ụka na ife ndị a na-ese ndị uwe ojii wee bịa. Na each madam westia 20-something ladies 30, ụmụazị be anyị na ya, ndị Benin ya, ndị ofe mmanụ na ya, n'otu a ndị Calabar na ya, Akwa Ibom, otu a ka ha si wee juo ebe ahụ. Hai wee tikata oge nsị ha na opekata mpe mmadụ 20 30 50 wee ike dị n'ofu onye in a day. You have no right. Unu na-aṅụ drugs? Asị m mba. Wee pịkọ 30 into 30, 30 ofu ụbọchị n'enu ofu onye. Iwe bịa gbakọọ ya 30 ụbọchị a na-enwe n'ọnwa, ọ bụrụ mmadụ 900 in a month, 900 men n'enu ofu onye. Wee gbakọọ ya times 1 year, ọnwa 12, o wee na-enye m 10,800 men in a year. 10,008, 10,800. Hai ụmụnne m, ife nji wee kọba akụkọ a bụ o metụ gị n'obi ụzọ ọbụla bụ n'ụzọ. Enwere ebe m debere ego, mana ama m ka m si welu anaba nke ego, ama m ka m si emetọ n'ova, ama m ka m si agba mbọ na-emere onwe m private business, mana o metụrụ mụ
iji ife a wee zọ ndụ, maka onye na-edozi nke mmadụ Chukwu na-edozi nke ya. Eso wee mụta nwa nwaanyị, eso wee mụta ndị nwoke, eso wee mụ ụmụnne, eso wee nwee relatives. Ife anyị na-ayọ bụ biko onye Igbo ọbụla ọ nọ n'ọfịa, ọ nọ n'ụlọ, ebe ọbụla ifuru onye Igbo nwanne gị, biko nyere ya aka, zọpụta ya. Enwe ndị dị stubborn, enwe ndị nọ under curses. Of course, o nwere ka ụfọdụ asị ọ bụrụ ha jewere ebe ahụ, ụmụnne m ọ dịrọkwa n'izi. Onye ahụ na-amara ife onye dara ibi na-agabiga, ọ dịrọ fechaa. Enwe ezinụlọ abụmọnụ dị, enwe ezinụlọ amụrụ tụhapụ nwatakịrị eto na street, enwebere onye dụrụ ya ọdụ, enwero proper caring, no moral attitude, no moral etiquette in families. Ọtụtụ bụ ife a ka ha na-agabiga wee too. Ọ bụrụ their fault. Anyị tọgbakọba ịma na enwere onye anyị enyere aka, si chụpụgodo egbe ka akpọpụta nwa ọkụkọ wee bagharịa mba. Nọ nye ka anyị mere ife a. Chineke nyere anyị amara, nye anyị uche, nyekwu anyị kọbọ anyị tikọrọ ọnụ wee mee ife a. Ụmụnna anyị tiri iji ọkpa tinyekwu ego nke ha. Ana m ekwe Chukwu nkwa, na-ekwe ndị Igbo nkwa, anyị ebidogo their establishment. Anyị gwa ha jee chọsịa shops, ha sị na ha ya azụ provisions. Anyị kwe ha nkwa, nyegasịa ha ego ha ya eji wee chọta shops, nye ha ego moto ha ji wee na lọọjị ha na hotel ka ha bata n'obodo anyị nọ. Kwe nkwa na anyị ama arapụ ha, ha etinyekwa n'azụ na anyị chọrọ iji ha wee mee ife nkụzi. Anyị yọrọ ha biko dọọ ha aka na ntị, ha anachinyekwa n'azụ, maka enwere onye ya ejecha ije a eje wee ha 2 weeks na desert. Ịnata 2 weeks, ị na-afụ ọkpụkpụ mmadụ gị na mmadụ nwee kwọrọ n'azụ hilos ahụ, ọkwa agha aka dapụ na onwere na-achọ iti driver aka na moto. Nọọ mmadụ nwee ka o si dapụ by mistake, etiwe driver aka, ọ bụrụ driver nwere obi ọkwụsị. 2 weeks ojije, 1 week nnata. Kedu ife mmadụ ya dị eri n'ụzọ ka o dofọ ya ahụ? Chineke mere ụmụ mmadụ ebere. Ana m ekene ụmụnna anyị nọ Libya ndị gbara mbọ, kene ndị kpọgasịrị anyị n'ekwentị, kene ndị nwere mmasị na-ayọkwazi ndị naptip. Biko nụ, ma ndị nọ n'ala Igbo, unu chọọ infọmeshọn ife gbasara ụmụazị a, ọ bụrụ ha na unu bụ ndị genuine, maka enwe ndị na-akpọnụ, ọ bụrụkwa nọọ ndị ha na ụmụ nwaanyị a na-eme ife a, ụmụ nwaanyị Igbo a na-eme ife a. Ana m asị na aja anyị Igbo ya rapụkwa unu. Enweta ụmụ nwoke anyị nnụcha n'ọdịa cohort, ndị ha na ha na-emekọ biznes. Aja anyị Igbo, ọkwa unu mụrụ ụmụ nwee ụmụnne, ogo na ịmụrụ ụmụ, ịna ndụ gị n'iyi, chọọ ka ịna nke ndị ọzọ n'iyi. Enwecha ọtụtụ bụ ọrịa otu ha si wee kọwa. Nobody cares. O nwere ya etriti gị. Ife ọ na ị na-afụ ebe ahụ, on your own. Ewe jide ụmụazị na-edeceive. Achọrọ m ka e were ife ada ụmụ agbọbịa ya aka na ntị biko. Onye apụsịna, o teka ka o jide njọ dị mma. Onye jide Igbo onye nye nwanne ya otu. Ife a na-ele obere nwa nwaanyị wee ebe 3 point now, na-ele ndị nwoke ebe 4 point. Nke aka mụrụ ọfụ, onye ka a mụchara ụmụazị azụgide zụnite na teenage. Onye bụ mba anyị na-agba ka anyị fụ na ha nwere ife ha na-eme, na ha nwere ebe a nọ, maka aka nọ nkịtị ga-egwe nso na-achọ n'ọrụ. Ha nwee ife ha na-eme, onye ọbụla jezikwa je megherie banye na nsogbu, ịma na aka ya adọrọzi ya. Ịma na nwa ogbenye zuo ori, nwa ọgaranya zuo ori, na ha na-aba bụrụ ofe ikpe ka ya ekpe ha. Maka o nweke nke nwa ogbenye abụrụ ori agụụ, mana nke ọgaranya nwere ike bụrụ anya ukwu. Ọkwa otu a ka amamikpe dị, kama na ife ọjọọ bụ ife ọjọọ, o nwere nke dị mma omume. Biko onye ọ na-ewepụ aka n'ife ọjọọ, ka anyị wechighata na ebube dị n'ala Igbo, dị glory, ejiri ori, ejiri ịgba akwụna mmanụ ndị Igbo. Na-ekwe ya ka ọ na-abawanye. Anyị abụrụ ndị na-anọ nkịtị, onye anọzi na nkịtị, onye ruo onye na-achụ aja ka ikpe na-ama ndị mmụọ. Zisa n'ihe onyonyo a, aha m Brother Paul Chigbo, ka ọ dị.